Hello, beautiful family. How are you all doing? Thank you so dearly for always tuning in. I really appreciate. Today, the first time you are coming across us, so you are hearing this voice for the first time. We still remain Progress News and we give you all the latest updates. Remember, in this platform, we react to all videos and your opinion is highly needed. So sit back, watch this video, and I'll be right back. Ndị Nigerian gọọmenti anaghị egbu ndị Yoruba. Nigerian gọọmenti anaghị eje ndị amị ha egbu ndị Yoruba. Onwe ihe a na-eme ndị Yoruba. Oke ebe o si gbadara anyị na Yoruba. Onye ihe ha na-achọ achọ ka ihe ha na-achọ n'uko enu ka ha bụ n'uko ana. Ịmakwa na Gani Adam mgbe ọbụla o ji abịa obodo a aga m anọ ya. Unu jee na platform niile Facebook enwere lot of Facebook. Unu ga-afụ ebe mụ na Gani Adam nọ. Ma ọ bụ mmesịa aga m ese ndị ofu foto. Mmesi aga m achọ ofu foto ebe mụ na Gani Adam sere foto sendie mana since Tinubu win the election ọ bịara obodo a na-akpọ na fonu invitation nso ngwa bịa unu ga-abịarịrị ma omenala unu ga-abịa palasị na ada enye eze ọhaziri ume invitation n'iro onye atụghị ya na ebe a na-atụfu ahịhịa ma nwunye n'ime ọhịa gwa PM tụfuo ya ha medo kọnịkọnị jewara because ha enweghị ihe ha na-achọ. Ọ bụrụ na onye Hausa nọ ebe ahụ forget kwe ndị Fulani na-egbu ndị ji anụmanụ ha eme mpụ the real Hausa bụchara ezigbo mmadụ bụ isi ya. Ị gaghị eji ezigbo ndị Hausa, I'm not talking about Fulani, a na m ekwu maka ndị Hausa. Ị gaghị eji maka ndị Hausa tinyere ndị Yoruba, onweghị ihe eji ndị Yoruba eme. Tinubu abụrụ ha na prezidenti ha chịrị akwa Oduduwa suo ya ọkụ, flag Oduduwa suo ya ọkụ, ihe niile ha suru ya ọkụ. Tinubu chicha 8 years, any person anywhere the person come from become president of Nigeria, they will remember Oduduwa nation again. I know these people. So onye amị a na-ekwu inyo onwe ihe gbasara uche onye amị a ya nwa ahụ abatara n'Igbo ka ọ kpaa Prime Minister Simon Ekpa, Biafra government in exile, Biafra Fato government in Biafra land. Unu na-assign alias wepụ ndụ ofe mmanụ dị a sign ya with ndụ mba ụwa ndị ọzọ kwefuru nke unu sign with Ambazonia ka bụ gbam ka bụ mkpume ebe anyị ga na-esi ebubata ngwa agha ka anyị nyụọ ha anya maka na ngwa agha anyị nọchara ụgbọ n'ime n'elu mmiri ma fighter jet anyị nọ n'elu mmiri ogbunigwe nke ndị ọcha rụrụ n'elu mmiri. O nwere bọmbụ Biafra nwere a na-akpọ 20.5 m mana bọmbụ mbọsị erilizie ya na north onye esi north onye egbuchapụ north gbuchapụ west ka gburugburu baa Benin Republic. And ihe ọ na-eme bunye ụnụ ọkpọkpụ onye n'ime ana kperekwa ụnụ again bunye ụnụ n'ime ana mgbe arụrụ ya wege dị na Trump. Russia nwepụrụ ya, North Korea nwere ya, Finland nwere ya, ndị afụkwa na ife afụ n'ife. Christopher Musa gara ebe akwa na nketa obebe ha akwa mana ụnụ ma na-akwa eji asajiri ego ụda akwa hobu na-ebe hobu becha akwa ọsajiri 1 trillion ego sekuriti. Unu chere ọ na-akpọta ndị amị na Imo for free nke a na-akpọ ego a ga-eji azụ nke Owerri a na-akpọ Chukwuka ichere na-ekwugheri chisiri ya kpọọ mụ ejegara arụsị niile nna amụ ya amụ ọfụbeghị arụsị Amadioha tigbuo ogu jụabụ Chukwuka ichere asị m ikpu nne gị na ikpu nna gị maka ọhịa na-akpọ ndị mmadụ. Amadioha ga-etiwa ikpu nne gị, tiwa ikpu nna gị, tiwa ikpu nne gị, tiwa ikpu ụmụ gị, tiwa ikpu ụmụnne gị ndị chere dị ma ndị ejeghị dị. Anụ ọhịa ị na-asị Maazị Nnamdi Kanu ga-anwụ, ị ga-anwụ before Maazị Nnamdi Kanu. Go and write it down. Ị ga-akpa before Maazị Nnamdi Kanu. Before Maazị Nnamdi Kanu akpa ijele ị ga-akpa ijele ị ga-akpa na-eke na afọ na nkwọ. Arụsị ndị anyị na-echere echekwa gị enwere arụsị ka ha ike, enwere virgin arụsị sọsọ mụ agụrụ nwere arụsị ga-egbu gbuo agbụrụgo
mụnwa ị na-ene anya nwere arụsị ga-egbu ugbu a gbụrụ gị Chukwuka ịchọ ọja du eze nna mmụọ ọ bụrụ etu esi mụ ga-esi emu ma a mụrụ nna agbụgba ego histri m dị iche na nke gị otu a ị na-ejekwuru arụsị iche na arụsị amara ife na-eme human trafficking from Nigeria to Benin Republic to jebe desert ijebe Libya ịkọrọsụ ha to Morocco ịkọrọsụ ha to Turkey na harvest ọ gara ha na-ekwu na maazị Nnamdị Kanụ ga-akparị ọgụ ga-akparị ị ga-akparị na Eke ị ga-akparị n'Oye Chukwuka Ijele ị ga-akparị na Eke Chukwuka Ijele ị ga-akparị n'Oye Chukwuka Ijele ị ga-akparị na Afọ Chukwuka Ijele ị ga-akparị na Nkwọ 2024 ama agafe gị ị gaghị agba 2025 onwe ihe ga-emecha ka ịfụ 2025 anya maka na ị ga-anwụ na middle of 2024 or before middle of 2024 jede na akwụkwọ ala Abuja ga-eri isi gị ala Imo ga-eri isi gị ala Igbo ga-eri isi gị spirit of Biafra ga-eri isi gị gịwa bụ Ijele Chukwuka na-ekwugheri na-eje na Anambra na-ese rọbish anyị na-eje abalị na-ese ndị iji arụ ọrụ ọgwa ndị o ji arụ ọrụ ndị ọnọghị gọọmenti o ji ekiri na obodo mmadụ o ji ebukọ moto ha afụgo m ebe ọ na-akparị Soludo ebe ka o ruru gị na Soludo illiterate dịka gị Soludo ọ na-eme human traffic so ihe na-ekwu bụ all of sudden Oduduwa nation dak igurube otu ọkụ si anyị ọnụọ maka gịnị ha enwere ihe ha na-achọ a sị na onye nna bi n'eluigwe adịghị ọkụ ala mmụọ kedu ihe ị chọziri ga chụbara gị mgbe ị ga-anụkwa Oduduwa nation after 8 years you started hearing the Oduduwa nation after 8 years you will never hear Oduduwa nation again till after 8 years so ama m ndụ na-adịbasị unu na-eji esa anyị alias wit ndị ha na-emechu anyị iru ebe unu mara ihe agbụrụ Chukwu jere mara ihe ndị asị ha ji eji gbacha jee jidegodu Lagos na ebe niile ya ṅụrụ nkwụ na ngwọ jide na nwaanyị ịma na akwụla ka ha bụ enwude na were gbuo ya ndị ọzọ ọjọọ ya ndị Europe ndị Hausa ndị betrayers saboteurs ka ị na-eje asa anyị alias gịrị gị na-asa anyị kedu ihe ha na-emere gị anaghị agba ha egbe anaghị egbu ha mma onwe ihe a na-eme ha anaghị emekpa ha arụ Prime Minister Simon Aba ihe niile anyị gụọrọ anyị achievement gị 9 months ago yesterday o nwere ofu onye Oduduwa nation ji aka o nwere nke o melitere kedu ihe na-asa anyị na alias utem biko jee kagbuo ya kagbuo ihe onye na alias ese enwekọtakwara nwa tie aka otu asịrị na-azara utu ndị oshi ndị enweghị isi ndị kamelion ndị amụrụ n'ezi iwe dị n'obi ndị achọghị achọ onweghị gị n'obodo nke m bi bụkwa ama m ụdọ agwa ha na-akpa ka you imagine that na ndị ofe mmanụ bi n'obodo a na-eje na newspaper dee na ndị Igbo ndị Biafra na-azụ ọgwụ jee na YouTube ka ife ebe na-ekwucha nwe ihe dotu ha with gọọmenti obodo a ha mara so na ndị ha na-azụ ọgwụ ha na-azụgodi mma na-apụta ndị asị ha na-azụ ọgwụ because enwere doctors n'obodo a enwere lawyers n'obodo a enwere professors n'obodo a enwere ihe niile n'obodo a Ondas na-ebinye esi anyị na-eme human trafficking ndị ofe mmanụ ha na-ebinye ejeje na anyị na-azụ ọgwụ ndị ofe mmanụ ha na-ebinye na anyị na-eti nwaanyị ihe ndị ofe mmanụ ha na-ebinye esi na anyị na-eme nke onwe ụdọ ihe arụ a na-eme n'obodo a ma ire ebu mmadụ onye ofe mmanụ ga-apụtasị n'ọdụ ajọ okwuta mamomi na-eme ajọ okwuta mamomi bụ ndị Biafra unu na-eje asa anyị n'ala azụ ka ha mebere gịrị ị ga-emere gị semik tikpere ndị amị anyị semik tikpere ndị na-arụrụ anyị ọrụ wute ndị a maka na ha abụghị ya
once gị na ndị arụkọbara ha ere gị tọrọ ọba na afọ ha ndị agha ndị zu ojudu unu gbuchapụ onye ọbụla na onye Yoruba emekọrọ ihe ana unu nwude ha n'ala Igbo gbuonu ha unu nwude ha ọ bụghị ndị nke nọkwa na-eme bizines ogwe ndị dị mma mana unu nwude ndị bịara spy ka na-ekwu ndị na-eme spy ndị na-arụ ndị zu ọrụ ma ha eyi uniform ma ha eyi gbuonu ha Biden send enu ha eluigwe ọ na-ekwu okwu ka o bido kwuo eriwekwa ka General Musa Christopher Musa ọhịa o bidoro ikwu gbekere m ebe egburu na mmadụ ha emeriri protest ọkwa ha nwere ọda political party PDP na ndị ọzọ ha emere any common protest against party ha against Tinubu mba because na ha na Tinubu is a good president half na oya Tinubu is the only president bring Nigeria together ebe onye nwụrụ anwụ na-eyi ihe na-awaghị ụmụaka dị ukwu ga-eweta udo ọ ga na-ekwu okwu ka okwu na-aga na onye ọbụla mmadụ na-ama n'ebe na-eje ọ ga a na-akpọ akọ na uche wisdom ịmara ife ayọrie gị since His Excellency Tinubu become president of Nigeria inugo ebe a na-ekwu Oduduwa nation again because there's no need of Oduduwa nation enweghị dịka Oduduwa nation if President Tinubu is there. They got everything. They got president. They got everything. Why are you disturbing the man that want to fix Nigeria back? His Excellency President Tinubu want to fix Nigeria back. Nigeria will be better than America. Nigeria will be better than Paris. Nigeria will be better than Dubai. Then why are you disturbing him? Ndị nwụrụ anwụ ndị chameleon ndị otoro ga-agba use onye na-anwụ anwụ ga-edezuru unu obodo ọdụka Amerika onye na-anwụ anwụ ga-edezuru unu obodo ọdụka Dubai onye na-anwụ anwụ ga-edezuru unu obodo ọdụka Paris onye na-awa ihe a na-awaghị ụmụaka ukwu ọ na-anyụ nsọ ebe aka ọ na-anyụnye ọ na-anyụ amịrị ebe aka ọ na-anyụnye ọ dị ndụ onye nwụrụ anwụ ka unu na-eje asaịnịrị unu na ndị ụmụnne na-eje asaịnị akwụkwọ tụfie agwa ajụ m Chukwu ekpere ihe ọjọọ Chineke ga-asị planụ data alliance ahụ ọga alliance niile unu na saịdị prime minista gọọmenti na-eze anyị ekpere m mana kwa iburu mmụọ mbiri wuti ndị ofe mmanụ bijuo ya afọ bịakwa n'obodo a mụ na ha birikwa na-achị ha mbụrụ eze ha ịchọ efotokọpị m satifiketi nji achị ha sendere gị ọ dị iche na nke Igbo nke ha nyere m nke dị ho Naijiria nyere m enwere nke dị ho Naijiria nyere m nwee nke ndị Igbo nyere m ịmakwa satifiketi onye nwere mgbe gwazie ha na m a na-akpọzigwe ka echikwa m asị echi m satifiketi ọchị ọchịchị nna nna ha akpọ m sị m were ọfọ chịwa ọchịchị na ọfọ ga-eme ka nka ọfọ ga-eme ka m kwuo eziokwu mana m ajụkwana mmadụ ọfọ n'ike mana m ajụọna kịta mụ na gị na-agba na-akpa nkata asụọna m Chukwuka ijele ọfọ nne ọfọ ajụọna anya nne ọfọ mana some of you ama mgbe m soro ya nne ọfọ m azụgo nye nne ọfọ m azụgo nye nne ọfọ m aka njezi na ọya nwụrụ eke nwụọ na oye nwụọ na afọ nwụọ na nkwọ aja na Igbo ga-eri isie aja na ndị Owerri ga-eri isie aja na ndị Imo ga-eri isie aja na ndị Ebonyi ga-eri isie aja na Anambra ga-eri isie aja na ndị Igbo ndị Delta ga-eri isie aja na Abuja ga-eri isie aja na Lagos ga-eri isie aja na ndị Abịa ga-eri isie n'ihi na o mee na-arụ maka na afụrụ m na Biafra Liberation Army ọdụka ọ na-esiri unu ike nwude ka m werezie etu aja ka unu wee nwude ya taa ana m eji Chika mmụọ na-esoba aga unu ji eme ike mmụọ niile ụmụ mmụọ na emerụrụ amerụ mana Ọkịja mana ebe niile onye pụtasị ya ji ọfọ Okeke ji ọfọ Okafọ ji ọfọ mana Oriental Brothers kwuru sị emechaa mara onye ji ọfọ
mmụọ niile nji aga mmụọ ka mfe ji na anaghị eje ebu ozu eti a na-emekasị emekasị chekizie ọfọ nji eji ara egbusa ya ọbara ọfọ ha bụ ọfọ anụnụ ebe ka m gwazie gị ọfọ ha bụ ọfọ anụnụ ebe ara egbusa ya ọbara ihe a na-abụ ya bụ ose ọjị ka o siri ike ya kpaa afa m ya kwuo maka m ya planụ ọrụ nke ọnwụnụ anya a ga-elie kwa ya Chukwuka Ijele n'Owerri n'Imo steeti a ga-eli kwa gị na nesie na anyị na-abanye from echi gaba ọnwụ ga-egbu Biafra liberation enwude gị ana otigbuo ọdakporo trela a ga-eme gị ihe mere ihe abụ ewuo ka mmadụ ma ga-enweta ihe abụ ọgbapụ ube ga ọkwa ha bụ ka ọ gbara mana ube ga mgbe n'obi ihe abụ nwụọ otu ihe abụzi nwu otu a ka gịwa bụ Ijele na-akpa mkpụrụ mmiri na-agba anwụrụ ike anwụrụ ndị India anwụrụ ndị Paki anwụrụ ndị Afghanistan otu a ka ị ga-esi nwụ n'ike ị ga-akpọcha ahịa niile anyị na-akpa nwụcha mkpụrụ mmiri egbuo ohu ewere gị chụọ aja n'iru ndị mbụ na ndị egede ewere gị wabụ Chukwuka Ijele chụọ aja n'aka arụsị dị iche iche maka na aka gị adịghị ọcha ha kpee gị ikpe trafikin i mere ọ bụrụ na ị na-eme trafikin ha kpee gị ikpe sabotu anyị na-arụ aja na kpee gị ikpe odoro na nka kpee gị ikpe arụsị ikpe ka ala kpee gị ikpe arụsị ogbuna abalị kpee gị ikpe arụsị ihe chọkụ kpee gị ikpe arụsị ọma mara kpee gị ikpe arụsị ezu kpee gị ikpe arụsị odonanga kpee gị ikpe arụsị idemiri kpee gị ikpe arụsị achara kpee gị ikpe arụsị ngere kpee gị ikpe arụsị ekure kpee gị ikpe arụsị ngere ọcha kpee gị ikpe arụsị ogwugwu arụsị udo kpee gị ikpe chụwa kpee gị ikpe chụwa kpee gị ikpe aja na Igbo aja na Biafra spirit of Biafra kpee gị ikpe ha kpee gị ikpe maka ekpecha ha gị ikpe eji ejijiri ofu kpegbuo gị egbuo iwe nwụrụ itite mmụọ n'ọnwụ ka itiri n'ọnụ adịghị anwụ ị ga-anwụ na eke ị ga-anwụ n'oyi ị ga-anwụ n'afọ ị ga-anwụ na nkwọ so ha bụ ndị ofe mmadụ ka ha nọrọ onwe ha ndị mmadụ kwuru okwu ọgọ odebe ahụ na Yoruba na fight Oduduwa ebe ka ha na-achọ Oduduwa nation ka unu na Yoruba ji sign ya alias if fight freedom mana ha ewepụta ọnụ eji eri ede kọndem onye a na-eme ụmụ Biafra na Lagos a na-agwatụsi unu ha si n'azụ na sọpọtụ ha sụkwatube na-abụ ngwongwo ha na-abụ ngwa ahịa ha ndị sara abụ Oduduwa OPC abalifere ndị a niile mmadụ ka ha bụ ndị nwụrụ anwụ na-eji ije ndị debe ere ka unu na-eji asa anyị gịnị na-asa anyị gịnị ambassador ọnụ signere agreement amaka na ọda kọntrị Simon akpachisi ike gaa n'iru n'isaịdị mana mụ wee kpetekpe aja na mmụọ niile na-eso n'azụ chụkwara achụ mmụọ na-eso m jụrụ ajụ ihe gbasara ihe Yoruba wepụ ihe Yoruba na ihe Biafra na-eme onwe ihe anyị ji ya eme fam ime ndị Igbo ịgbakwa mgbe Chukwu chechekpe ego na Yoruba develop chadia wute ego ya ọdụ gara Jeni akpọ Ogirisi Igbo chọrọ ịrụ airport ebe a ndị na ụmụ Anambra na-eji abụọ na kirikiri ọkwa gọọmenti nwe na ọkwa ndị Anambra gọọmenti nwe that land maka ịrụkwa ha na ebe anwa ihe mere gị na Lagos ga-eme gị na dat ọba land ọ gọọmenti nwe gọọmenti of Nigeria chọrọ ịrụ airport ebe a wee bụrụ na onunu dị obe o ji efeni onunu do side between ọba na Obosi ewere buru airport jee Ụmụneri rụọ unu ndị oshi anatụwe ha ego ha na-eje anatụ mmadụ ego ndị rere ana ha eburukwara ego ajawara gị nwa goro ana ebe ahụ chere ụbọchị ma ọ bụrụ na Soludo akwatụghị unu adịsie na tena ọ ga-akwatụkwa ya ama mgbe ọ ga-abụ ọ kwatụ ya Biafra gọọmenti ga-akwatụ ya bikọs
ana bụ na prime minista Simon Ekpa nakwa ihe na-ekwu ana anwa dị n'ọba ebe e rere ọfụrụ ọkwa gọọmenti nwee ndị Anambra nwe datland ana niile a ga-akwatụkwa akwatụ were rụọrọ Igbo ezigbote ahịa ihe ha na-emekwa ebe ahụ ana niile ha goro ebe ahụ west so unu chekwa n'oge Biafra federal gọọmenti na-eze anyị teknotu ihe na-ekwu ana agba na Anambra steeti ọ bụrụkwa agba nwee ọkwa gọọmenti nwee ebe a ka ekwetara ịrụ airport so all of you ma ihe na-ekwu ha je dachie rụọ rọbish arụ gasịrị ebe ahụ na ya nwere ego eruo maka eje ha mana airport ga-eyi arụ ya ka a gara ịrụ ya anụ ha ma datị na aha a na gọọmenti nwee enye ha akwụ ha pin kọbọ amakwụ ha a ga-anara ha na anwa kwarie ihe niile dị n'ime a na anwa ewere ha na rụọrọ ụmụ Biafra ihe dị mma dozie ya kwatusie those nonsense arụghị ebe ahụ because na ihe gọọmenti ihe Anambra gọọmenti nwe steeti ga-abụ Anambra ebe ahụ ọ steeti ga-enwe ebe abata ha akwatusie ihe a rụọ ezigbo ife ebe ahụ n'ihi na ndị rụrụ ebe ahụ bụ ndị oshi ma nna gbara ụnụ ka unu dee prime minista Simon Ekpa and gọọmenti na-eze anyị ka unu dee ihe a na-ekwu n'akwụkwọ ana abụkwa ọba nwe ọgwa gọọmenti nwe ọgwa Anambra gọọmenti nwe asọludo agwaghị okwu a ma ha chọghị ịnụ na-ego na-abụ ya ka akara ọ maka mgbe unu ga-ebe ha azọ ihe mere ha na Lagos ka a bịara ime ha sụpa mba gwagwa ha na ọbụkwa na ha ji ebe ọzọ rụba nọnsensị ha na-arụ eme ndị Igbo ihe eme ebe ha fara na eje kpochie rụọ ihe na ha nọgide jụọ ọgọ unu nọ ya onye ọbụla a mụrụ 1980 mana that place a chọrọ ịrụ ya in fact not from 1993 94 ma a chọrọ ịrụ ya Anambra airport ka ezi ka eji gọọmenti ji chọta ịrụ ya olezigbo ma gọọmenti rere Soludo ọgụ rere Anambra gọọmenti ọnụ rere unu emekwe ka ndị arụrụ unu ebe ahụ mara mana ọ bụrụ na ọ bụ unu rere na ha jere mee kama gwuo wayo ready in place steeti je take over the 42 steeti anyị nwere steeti nwenu n'oge Biafra unu ewere katapila kposasịa ihe ndị ahụ rụọrọ obodo unu ihe maka na gọọmenti ọbụla gara edivelopụ steeti ọbụla gara edivelopụ onwe ha ọ ya rụchata anyị mere accept na Finland Finland so enwe ogologo okwu na-ekwu na-abụrọ chara ndị Yoruba rere ure ha na-esi usi ha bụrụ mmadụ kamelion ka ha mma ịfụ ha gbuo ha bifo igbuo kamelion onwe ihe ji eme siri n'aka apụta kedu ka iji fụ onye na-afaiti Biafra freedom Oduduwa freedom na Germany ọ na-agba ọwa mbe na-agbasie ike ihe ọ na-agwa gị bụ sugbuchapụ ndị Igbo ụnụ na-eme analysis ihe ọ na-agwa ugbu sugbuchapụ ndị Igbo bụ chụwa ebe a na mana onye nke anyị bụzi prezidenti onwe ya ji Oduduwa nation eme. That is why I like his excellency President Tinubu otorobo wuo ibidakpa ya atụkwa afọ maazị Nnamdị ka na-ekpere nga ekpere ị gaghị anọcha n'ime 2024 ị ga-apụta o ji ihe nwata aka robe otu aka gị ka o wetuo nwa nwe ife o were bụ ife ya ndị niile rere enu ihe reburu nke unu ga-anwụ ọnwụ ike nwa ọnwụ ele anya unu agaghị enweghara esi nkwa unu bụ ndị ejiri chụọ aja ndị n'Eastern Security na-ezu oshi na-akpado mmadụ na fonu anyị achọzi unu achọ anyị espe ego unu chụte unu aka ihe anyị nwere wu Biafra Liberation Army and Biafra Resistance Force. Simon Ekpa asị m Chukwu nye gị ikene n'ike ị ga-adị ndụ ị ga-adị ka echechi a na-agwụ agwụ ihe ibubu ugo chara chata ego ihe ibubu ọchị onye rịrị ọchị kpara ọchị nkụ adịghị ọchị kwada. Simon Ekpa bụ ọpụta obie ofu onye a na-ahụrụ mba ji n'ọkụ ọmụ bụ unu niile. Simon Ekpa ịdị ike. Simon Ekpa ibu ọgara gidi. Simon Ekpa onwe ihe ga-eme gị n'eke onwe ihe ga-eme gị n'oyi na abara nkwọ. Simon Ekpa ị
ị ga na-celebrate New Year celebrate Simon Akpa ga-abụ the last person ga-eweta Biafra edego na akwụkwọ n'ọgụ nwa jisi ike anyị na gị ga-anọ mụ onwe mbụ obi Biafra na gị na ụmụ gị na ụmụ m na ndị Biafra niile ga-anọkọta n'ala Igbo too Chukwu anyị ga-efe Jehova ofufe kpọọ isi ala nye ya kene ya ma maazị Nnamdi na famili ya ndị rere elu unu ga-ahụ otu unu ga-esi Baịbụl ahụ unu niile ga-ere ihe niile unu nwere ga-ere n'ime arụ unu ga-adụfe obere ndụ were fụ Biafra anya unu ga na-asọ ọnwụ bịa gbuo unu mana ọnwa ga-egbegbu unu maka na unu anwụọ na anwụ oredi unu bụ ndụ nwụrụ anwụ na-aga ije ebe a unu bụ ndụ nwụrụ anwụ na-aga ije unu ga-esi otu adị fụ Biafra ka unu were kwere na ọ na-eme ihe rebụrụ nke unu arụ niile ọbara niile afọ niile unu tara maazị Nnamdi Kanu ma nke unu mere na Kenya ma nke unu mere na Naịjirịa ka unu ghara gba izu were mee ihe ọmadịrị unu mma ọmadịrị agbụrụ unu mma ọmadịrị ụmụ unu mma arụsị niile dị n'ala Biafra ga-abịara unu ọgụ rie unu ụgwọ unu ede aṅụta na ndagbu iyi unu agaghị abata n'ọkọt aja na ga-eri isi unu niile riwe anyị isi adonweghị emere Biafra gọọmenti na-eze achị ụgbọ unu ume na unu na-alụ ọrụ jisi na ike midia tim jisi na ike unu na-alụ ọrụ Chukwu okike abịa ma gbaa unu ume onye so na unu arụtara ya unu egere ya ntị ya bịa n'ụrụ ụmụ elitreti ha ma arụ ha ma akọwa ha ma ekwu ha ga-ekwu ndị egwu buru ndị ụjọ buru n'ụzọ gbu so jisi na ike Chukwu gbaa unu ume ndị niile nọ na soshal midia na-akọwa otu anyị ga-esi nwe Biafra maka na aga m asị na ya oyibo ihe nnachi ikwu obo a ga na-arụ ọrụ mana ụlọ akarị n'ọrụ maka na ụlọ karịa ọrụ ọ bụrụ ọnwụ Biafra IPOB Prime Minister Simon Akpa na-alụ ọrụ ụlọ akarị n'ọrụ maka na ụlọ karịa ọrụ Biafra ma abịa mana ọrụ karịa ọrụ Biafra ọbịa mana ị gara alụ ọrụ a gara alụ ụlọ na-arụ ọrụ a gara egbu nduzi ka nkọwa ya ọfụma na-akpa ha mana sị egburu ndị chegara chikata azụ mana kwa ifuru Chukwuka Ijele onye hapụrụ ya nụ kpọrọ maazị Nnamdi Kanu asị kpọ Biafra asị chọba na ya unu chọgodo ihe unu ga-eji dọọ aka na ntị na ọ bụghị iwu o nwee ebe chọọ nụ be ya unu jee ebe ahụ na-agbasasị ya dọgodo ya aka na ntị a na-adọ aka na ntị n'obodo anyị na-adọ aka na ntị n'obodo ahụ achọrọ gị bịa afọ ga-egbuo nwunye gị dọọ gị aka na ntị achọrọ gị bịa afọ ga-egbuo nwa gị dọọ gị aka na ntị achọrọ gị bịa bụ egbuo nna gị dọọ gị aka na ntị tiri enweta gị gbuo gị otu a ka o kwesịrị ịdị n'ebe Chukwuka Ijele nọ agụgụ m unu ihe ji eme ihe a nke dị oke mkpa ka unu ga-ebuche eje were dọọ ya aka na ntị ka ọ kwụsị nkwugheri ana m achịkọta okwu a biko happy new year in advance gbanụ new year happy new year to all of you to Biafrans all over the world to South African government to Nigerian government officials in South Africa and Nigerians living here inwe ntị nụrụ ihe m kwuru inwe ntị ụkpara okpoko buru ntị chiri ya atọrọ ofeke gburu ọha atọrọ ọmara ọmara jee sụọ nri n'igwe ijere ebe ahụ enwe ha sụjikwe okwu mụ na gị na-agbakwu eje nta mpụtazie n'anya na mụ na gị na-agbakwu eje ọgụ mpụtazie n'ezi anya na azụfụ ebe ị nọdụrụ ana ukwu gbakwa gị gbuo ya ọgwụ onye iro gị ikuku mgbe akwụkwọ ọbụla ikuku kuru ofenie ọ na-ejere chukwu ozi maazị Simon Akpa ị ga-adị Prime Minister ị ga-adị Simon Akpa Prime Minister Simon Akpa Njọkụ ị ga-adị kpakpando ga-ejere gị ozi ọnwa ga-ejere gị ozi ị ga-adị ka Joshua ị ga-egbu ndị izu rukwe n'etiti abalị kpakpando ama anagbu ọnwa ama anagbu ị na-egbu ha tiri ga egbu kpọọ ha otu aka ọ ga-adị na-eke oyi afọ nkwọ agọzie nwoke gọzie nwaanyị anywhere you are in the whole world you nwa Biafra gonye ezigbo IPOB ebe ọ bụla ị nọ na aka chọwa soro kwe gị ị mere travel ị ga-arọta n'udo ihe ijiri aka na-esie onye ọbụla ga-abụ nnukwu ọgaranya ka anyị were nwee Biafra anyị alakwana
mana ọ na-amara ibe a na-ekwu. Excuse me. Ị na-achọ mgbe Simon sị edikilia m Biafra 2023 ịma na edikilia ego Biafra ofeke na-amara mgbe ekere nke ụkwa ịma na edikilia ego Biafra ọ ga iji bụrụ ofeke ị ga-abụ ụwa siri ike na-achọ Biafra ọma left and right uche mefu ha ama left and right Chinasa Nweru ndị ji ọbara akwụ aka Chike Dozie m ndị ji ọbara akwụ aka Ịmapụ ọbụ ndị ji ọbara akwụ aka Ikenga Uruagụ informant ndị ji ọbara akwụ aka otu ọnụ ji eji ọbara akwụ aka ka a ga-eji nke unu kwụ aka ihe na-emegbu unu na-eke na oye na afara nkwụọ ise. So my wonderful family, that brings us to the end of this update. Do well to like the video, share and subscribe. Thank you and bye bye.